ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Asị nka chitata bụ orie ritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Share the link, share the link. I'm sorry for coming live a little bit, just few minutes past 9. Maka etu weather si wee dị. As I'm talking now, it's still showering, the rain. It's blessing. Oge ka anọ. Oge amara. Share the links. Share the link. Invite your friends and well wishers to join. N'oge awa nke eziokwu. Oge anyị ji adọwa okwu agba. Oge anyị ji ekwu nke bụ eziokwu nke na-eme eme. Oge ị ga-amụta life-changing topics that will really change your life for good. Ma ọ bụrụ na ikwelu. Share the link. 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 Invite your friends and well wishers. Isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa n'oge awa nke isiokwu bụ ihe gbasalụ more explanation ị kwesịrị ịma ma ọ bụ ihe ga na-eme na ndụ gị ịmarụ na-akpọrọ gị ọrụ n'ụzọ pụrụ iche. Agba nke abụọ, part 2. Anyị akụwabụghị mbụ ọnwa ole gara aga. Anyị bịakwa n'oge awa nke eziokwu ka anyị tiwa anya bụ aka oyibo nsugbe. Ihe ọ ga-abụ ọ na-eme na ndụ gị ma na-akpọrọ gị ọrụ. Ihe ejiri mara ihe ọ ga-abụ ọ bụ na ọ na-eme ma na-akpọrọ gị ọrụ n'ụzọ pụrụ iche. Ọnyanwa ka ị wee kwụsị ịda agbagharị na-agbasa afa. Ọ nwere ndị ọrụ ha bụ so ịda agbasa afa. Ọ gbapụ afa na ekele dibịa o je gbaa afa ebe ọzọ gbaa afa. Mana ihe dị na ọ na-agbụ nwere nke ọ na-echukwa jos ọrụ ya wụsị ịgba afa. Ịghọtara ya? Some of them at a certain stage, ịmarụzie na some of them amara ya dị confused. Yes. So ihe na-achịkọwalụ gị bụ gee ntị ma gee ntị nke ọma ka ịmụta ihe ị kwesịrị ịma. Ife ọ ga-abụ ọ bụ na ọ na-eme na ndụ gị ịmarụ na akpọrọ gị ọrụ n'oge awa nke eziokwu. Eziokwu niile ka m ma agwa gị ma ọ bụrụ na ị dị serious about your call. N'ụbọchị taa bụ orie, mana before anyị gaba n'iru na isiokwu anyị ji bịa n'ụbọchị taa, ma ama ọkwa dị mkpa. Ya bụ ọkwa dị mkpa bụ echefuna na o nwere aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa. Na anyị nwere 2 days to go. Anyị ga ọnwa nke ọnwa June a ga-ebido na June 6th. So anyị nwere from now till 5th isonye na ya bụ aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa. Aja mbuni elu, aja ịpụta ihe. Ọtụtụ ndị mmadụ esigo na aja anyị na-achụ kwa ọnwa kwa ọnwa wee bunye ọtụtụ ndị mmadụ elu. Aja anyị na-achụ n'ụbọchị taa ekretigokwa some millionaires. Agwa gị nwanne na-achụ aja n'uru ụdị na-ịchụ aja. Ihe kpatara na ịdị afọ uru aja balụ bụ ma ọ bụrụ na ịbụ onye na-achụ aja bụ maka ihi na ị develop your spiritual strength. If what is happening beyond your nose, if ihe aja na-eme kebe eziokwu na onwere aja ọbụla ịchụrụ nara n'iyi. Yes, ịchụọ the right aja, onwere aja ịchụrụ nara n'iyi. And the forces of nature merie na kwukwuo ya na aka ọbụla na-achụ aja ihe adị akụ ya. Kama ihe na-eme n'ụbụ na ọ bụrụ na it is so indebted in spiritual realm, ị kwesịrị ka imewe restitution to eliminate their entanglement here and there.
in the spiritual realm. So I na-eji some of the aja na-achụ wee na-pay up some debts. So o nwere ike, example, I'm not like him mat, ndị mma mmanụ ihe ọmat na-edo m anya. Yes, na ihe nji amanya atụ bụ ichefu ihe m kwuru, cheta ihe m mara n'atụ. Example, iji bank loan ma ọ bụrụ iji mmadụ loan ụgwọ and odugo otego aka, that is ụgwọ ahụ ego for go to pay up that debt adịghị overdue. Otego aka a na-enye anya ka ịkwụ onye bụ ụgwọ. O wee bụrụ na ịkwụ onye bụ ụgwọ, then i wee werekwa another money wee kwụnye na the bank. Ọ dị likely na bank ma ọ bụ onye ahụ iji ụgwọ nwere ike isizi ego anwa ekwuru, that is it, iji ụgwọ bịa kwụnye another money ka e wee nye something. Enwere ike isizigodo ahụ ego ahụ ekwunyere, gwa gị na ị ka dị so much indebted, therefore na ama ebinye gị under credit ka ị na-ekwu nata ụgwọ iji. Ọnya ihe na-eme na o nwere ike na-ayọ ka ebinye gị moto, yes, mana mmụọ ma na-enwere ihe ụgwọ ọzọ iji ga-ewetara gị mpịawa azụ n'ọdịnihu. Eweregoro ụgwọ aja ahụ ị chụrụ, na ụgwọ ahụ e kwuru, wee offset some debt. O nwere ike ọ bụrụ na mpịawa azụ ike enweta bụ ihe a ka egbughị egbu. Enwere ike nwezie ịnweta ihe a na-akpọ symbolic redemption. Enwere ike mistakenly ịkpọ ụkwụ n'okwute ọbara apụọ n'ahụ, ma ọ bụ na o nwere ka ihe esi mistakenly reze ihe ọbara apụọ, ma ọ ihe akpọwakwa ọnụ ụkwụ ọbara apụọ, mana ihe a ka ebeghị ụkwụ. Mmụọ karịrị mmadụ. If you understand how things work, ị mara na ị ga-etinyere uwe obiọma na-achụ aja, keep doing good. As long as you are doing the right thing. If you have not started getting results, is that it may be you have not done the right thing consecutively enough to create massive results. Every problem the moment they are at the right thing, we they made the right thing. But in the right thing, kudos. Keep doing that. Then aja anachu on for 14 days. Aja ba aja mo onye nchwaje na-eje na temple. Chụọ aja every day. Present everybody's request to ezumezu ndị afọ n'anya na-eje ozi na temple. A ga-achụ aja kwa ụbọchị for 14 days. The 14th day achụchazi aja egbu ebunu na-abụ ka ihe anyị eyu ezu ebunu na-edu ude, bụ ka ndị afọ n'anya na-edu ude, ka ndị alụkwara ọrụ ya n'isi ha na-edu ude. Emesịa ya egota esie nri, sie anụ, bute mmanya dị iche iche, ndị mmadụ abịakwa rie ṅụọ. Yes, then ejekwaje chụọrọ ụmụ mmụọ aja. All the elements jekwasoro rie maka ngozi. So ọ bụrụ na ị chọrọ iso na aja, ị ga-eme wee forward m 3 prayer request gị. Ị forward ya, if you made donation a token to the account, ị ya chatting na WhatsApp ka nye the account number 08057837672. I want ya. Yeah, chat ya, I get account number, you get donate token ya. Then forward ya 3 prayer requests. Ki so na ndị ya eso na aja anụwa. Chụba aja ka ife ihe dị iche. Nke bụ eziokwu na aja ọbụla ịchụrụ mmụọ ama ejinata ụgwọ. Mmụọ has a way of paying you back. Yes. So mmụọ ama ejinata ụgwọ. A na-asị ndị Igbo na-atụrụ sị tụpụrụ nkịta ọkpụ n'ilo, hapụzi ya na ọgụrụ ya na ndị mmụọ. Chụba aja. Nke bụ eziokwu na ịchụba aja, a sị na givers never lack. Because mgbe ọbụla ị na-enye nature ihe, ị na-achụ aja, nature has a way of bringing it back to you. Because nature can never be owing you. Instead, he would have ihe enwe kwụọ ụgwọ aja na-achụ. Now, n'isiokwu anyị, ọtụtụ ndị mmadụ na-ebe akwa na-akụ ọta n'ọnọdụ ha adịrọ mma. O nwere ndị bụ ndị akpọrọ ọrụ taa ha nọ na-akwa ọrịa. Ụfọdụ owu ndị emegoro ọya
ọ dịghị asị na ọ kere mgbawa isi oge ọbụla isi na-awụ ya. Ụfọdụ bụ ndị etigoro ọrịa afọ, ụfọdụ bụ ndị na-aya ihe a na-agbọ amaghị ihe a na-arịa, amaghị ihe a na-agwọ. Yes, ndị na-aya ọya na-etu a bụ ndị ejechagola abụ asị na onwere ihe afụrụ mana onye bụ egwu ma ihe egwu ya na ha enwere ike asị ya na ihe ọ na-arịa bụ stress and he should go and rest. Meanwhile, onye bụ egwu ma ihe egwu ya na ha ya bụ onye mana na ahụ adịrị ya ya na-anwụ anwụ mana ejechala abụ enwere ihe afụrụ, enwere gasị ya na-aṅụ mmiri ọfụma na alahụ ụla amaghị ihe a na-arịa, amaghị ihe a na-agwọ, ọrịa mmụọ. O nwere otu nwaanyị, ofu nnukwu eze nwaanyị na-alụ ọrụ, I respect her so much maka na o so na ndị ma ihe a na-eme. O wee sị m na mgbe a kpọrọ ya ọrụ a na-eji na ya ma alụ, mana nke bụ eziokwu na apịara ya ọrịa apịara ya ọrịa na ọrịa bụ ọrịa echegoro ụlọ ọgwụ, enwere ihe ụlọ ọgwụ kpọrọ ya, kama at the end of the day achọkwa ofu ọgwụ nye ọṅụchakwa ihe na-eme n'aka na-eme ọbọdụ mmadụ gwara ya jee zaka ọrịa. Yes, o nwere ndị nọ na ihe mgbu, o nwere ndị mekọta na-emezi nkọsasị ọkwala madness hey, o nwere ike ọ nọkọtazi ndị ya na ya ga na-ekwu ịmanọzi ndị ya na ya na-ekwu ya na ndị otu ndị ọgbanje ibi ekwubego hey, ihe dị n'ọlụ a akpọrọ gị ọlụ eju na ya alụ na-egi na mpịawa azụ. Kedu ihe wụ ya problem? Ị na-eche ihe mmadụ ga-ekwu ọkwa eziokwu. Thank you. Kọrọ onwe gị aka ị ya anọ n'iche ihe ndị mmadụ na-ekwu apịa gị ala, ị nọ n'iche ihe mmadụ ga-eji akụọ gị otu ọya and gị ma akwụkwọ na ahụhịa ọsọ gị gbochi onye alọ na-akwụsị ntagbụ ịkpọkọrọ ọnwụ na-apịa gị ọya, o nwere ike ite gị kwa donkey years fụọ ya nwa ịna ndị soro Igbo si na stitch in time saves 9 ọ maka ndị agbara ọrụ ibe m ka m ji maka ịbịa n'ụbọchị taa. Ọkwa ịma na ọnya nacha apụ ya ma na the wound can be healed but the scare can stay there for donkey years. Hey, Chukwu okike, ọtụtụ ndị mmadụ nọ na mpịawa azụ nọ na ịta afụfụ. Gịnị ewu nsogbu? Gịnị mere na ha ya alụ ọrụ dị n'ụzọ ha na-ege ihe ndị mmadụ nwere ike ikwu? Pastọ bịara be m yesterday. Yes, o nwere kọl mana ọ chọrọ gị gịnị ịnụ n'ụka asị ifu na ọnya ya eritetere mmụọ ihe mmụọ chọrọ ka ọ rụọ ee ịgba ọnụ nwere ọkpọ oge agha awa akpọ gị, i nwere choice. Ọ bụrụ gị agwa mmụọ dipatmentị a ga-akpọ gị, o nwere dipatmentị a ga-akpọ gị iwu na ime eje ụka yes, mụ nwere onwe m dịka Eze-Ana enwere ihe gbasara mụ na ụka till the kingdom come yes, ọ gwara ndị nwere ike akpọ ọfa na ụdị nke na ha nwere ike ị na-eje ụka mana ọ bụrụ mmadụ niile. Agwa gị na onye akpọrọ ọrụ uwe onye akpọrọ ọrụ weda ma onye awọ na-arụ n'ụka ma ọ na-arụ n'ọdịnala. Onye akpọrọ ọrụ wee ya akpọrọ ọrụ called one is a called one. Mana dị ten bụ na akpọ gị ọrụ ịnọrọ n'ihu ọrụ gị kebe eziokwu na ị ga-edu ude a ga-anụ aha gị na mba dị iche iche, mana akpọ gị ọrụ ịnọrọ n'ihu ọrụ gị ime edu ude
ị nwere ike na-efeed from hand to mouth. Mgbe akpọrọ m ọrụ, some of my family members pressurized ka nlụba n'ụka, mana ma ezigbo eze gwara m sị m na ọ bụrụ na nlụba n'ụka na m ama edu ude etu m kwesịrị isi wee du ude, na m ama edu the height akwadoro m. Echefukwara na be nna ihe dị na ya bụ agwụ ọdịnala. Yes, agwụ ọdịnala dị be nna. Yes, so mụ ajụ na m agha alụ maka na ibi nwanne m nwaanyị nga nne m kwesịrị iwu eze nwaanyị mana ọ jụ na ọ ya alụ, mana ka ọ gbara ahụrụ ịlụ eze nwaanyị bịaje na bịa mụọ ndị niile ọ mụrụ bụrụ ndị ọrụ bịakwụzie ebe ụlọ na-anụtara ya na ngwuru ebe e nwere ọrụ. So one of my junior sister n'aka na anụ na ya gaala ada nne m nọkwa na anụ nke she's married na anụ nke na ya chọrọ ịnọ na ministry. One of my junior sister na anụkwa nke na ya chọrọ ịnụ na ọdịnala kama ọgwụgwọ na usoro sabat ka ya nụwa. Ee, ọ na-anụ ọga ahụ bụrụ ọgụ ndị nke si ya mba na agwụ ya bụ agwụ ọdịnala na onye adịba anyị. Mụ nwere onwe m gwachiri na m ahịa ahụ n'ụka ka m na-eje, ọ na-eme m na-eje nje n'ụka kara ụka ị ga-eje ya asị ije karịrị Eze-Ana. Ọ bụrụ na iwe Katọlik, Eze-Ana anọgo na otu a na-akpọ Confraternity of the Most Holy Rosary. Eze-Ana anọgo na the Religion of Mary. Eze-Ana anọgo na Purgatorial Society. Eze-Ana anọgo na Charismatic. Eze-Ana anọgo na Bible Society. Eze-Ana anọgo na Blue Army. Eze-Ana anọgo na Marian Movement of the Priest, MMP. I am one of the founding members of MMP. Dane yi dukute skapula iko n'azụ. Ghọtara ya? So ọ Pentecostal nwanne ejego m. Ghọtago? Ejego m jee nwere ma spiritual churches ejego m. Obere dị iche iche. Ebe Eze-Ana na-agba ọsọ ka Eze-Ana gara ịlụ ọlụ a. Ihe a na-eme adịrị izi. Yes, reason m ji agba ọsọ bụ na be nne m, ụmụnne my father, my mother bụ fada. Nwanne my mother bụ fada. Yes. Then nwanne my mother nwaanyị mụtakwara fada. So mụ nwere onwe m so na ndị jere ụka kebe eziokwu na mgbe m nọ na ụka Rom na parish ebe m nọ nsi wee bịa n'Ọnịcha. Ama na mkpagha parish ụfọdụ ka nwee ike ịrụta my face. Eso m na ndị na-akụzi nkụzi nke okwukwe. Yes, to the extent na fada nwere ike ịbịa ịka ihe na-akpọ every instruction a na-ada ebido by 4 o'clock. That ọ na-abụ ebido instruction by 4. Oge ọdụwezie na mgbede abịa fada abịa ebe chaplet fada abịa ka benediction wee basi ụka mgbede na ọbụla ebe a na-aka ụka mgbede. So mbịa ebe 4 anwa mma ebido na-ekụzigoro nkụzi ụka till fada abịa. Mana most of the times tuto na ihe na-akụzi na-aba na-akụzi fada ya asị eleti ma ihe ndị a ụfọdụ fada na-asị fada na-achịkọtaziri andụ ọp na fada abịago n'etiti anyị ka ọ continue owu ya stop. Fada sị gawa n'iru n'okwu na-aba o were oche. Ịgbarizin agụrụ m akwụkwọ ụka from Genesis to Revelation using good news 3 good times. Agụrụ m Vatican I, agụrụ m Vatican II, agụrụ m Canon Law, agụrụ m Life of the Saints, agụrụ m Catechisms of the Church, even including nke Pope John Paul II wepụtara. Life of the Saints, ebe na my bookshelf, Life of the Saints nwelo are too many. Is it St. Francis of Assisi? Is it St. Anthony of Padua, St. Teresa of Avila, Padre Pio, name them St. Caterina, them Maria Goretti? Hey, all the too much. It was in volumes. Is it councils of the church?
When akwụkwọ contained all the councils of the church, the Roman church. All the councils of Ephesus, council of Mysia, 425 AD and the AD and the rest of them. I have all the councils and the proclamation of all the councils of the church. So what I'm teaching then in the Okobia, only Father because you will be surprised that a lady can read to that far. Yes. So from other denominations like Buddha, Agum Muhammad, Agum, so many other books. To mention with few. If I start mentioning books now, you'll surprise. So here na check while again. Here na we here na but na boso. Cover na memory again na malo lolo. Imagine scratch they come back. Or what they hear but I know sa. All sabor again. The only thing when you keep me delay your suffering. You can only delay. This law was not necessarily can only be delayed, but cannot deny. Yes. Now can know. That I would have gone far and I would have saved so many souls. That time here. Mercy on the channel, I must preach the boss. Going and come back. I'm preaching that for now. I preach and then I go. Nowadays, no. Upon getting our preach, I say, I give you support 1 minute. No, I will not ask you for money. I use my own money. Evangelization. Each one did 15 tickets. I made 15 tickets of rosary. That time I was pay 15. Better to when they 60 tickets of rosary daily. You know, and me going to monasteries and all those 15. You would even an teacher. And me cooking down. You didn't know we have missing. Money me crash the come back. Yes, crash there. But you know, that thing I want that is cherished so much will be taken away from you. Or that thing can be crushed. Yes, we know why. I crash road, that thing I want to joy. Imagine you. Yes. For some years back, years now, EZE-ANA Ugochi tubelu is thrown to the open market. When I was in Abuja, I was doing very well, business-wise. Yes. I'm the CEO of Noble Success Computers. And we have a lot of business in register like Polanto Integrated Limited, Carbon Name Jewello, Water Drilling. You go? Yes. That water drilling business, my younger brother is managing it today. But in business, Noble Success Computers. When you know Abuja years back, not into computer business, used laptop. I'm a Noble Success Computers. I import my used laptop from US, then computer peripherals from China. I was doing very well. But I cherish my marriage so much. All of a sudden, my marriage crashed. Because my ex-wife, I don't want to start portioning blame, but I know I'm more Tieriaka. Where she refused to listen to right thinking and wise counsel. Problem bust. Beyond reconciliation, finally the marriage crashed. Finally, finally, have you heard of such a thing before? Finally, a woman I married, though we did court marriage, said that my house in Abuja and the tenant house, that I should forfeit everything for her. I understand. I should forfeit everything for her. Yes. That once I can do that,
I'm free to go. I say you're mad. So, but to cut the whole story short, she start making demands of what is outrageous, asking me to leave my house and even my tenant house for her. Though she have some of that moment, yes. So at the end of the day, I was like, this woman is mad. Is mad. Finally, some friends, lawyers, and everything. I was like, my husband to the greatest surprise, my husband said, man, this is time for you to go back to village to start your call. O nwere ọtụtụ ndị mmadụ ndị ọ bụ gị nwa ya ekwubido okwu n'ihe ọsọ onye abụrụ na ndị dị etu a na-ejegharị from one ministry to one ministry or from one dibia to dibia n'ọgụ nwa bụ eze anaghị ekwubiri ha okwu lụọrụ ha ọrụ mmụọ udo obi adị. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na the woman the marriage crash, yes. 2, ọ bụrụ na the woman ebido ọzọ my properties and ebido jebe court. A na-ekwu anyị jebe court. The mother jere court anwa wee sị ma ezumezu kedu ihe a ga-eme, asị m naba na nwaanyị a na-azọ ihe amara ihe ọ na-azọ na ihe o jizi azọ ihe niile abụrụ na mmụọ chọrọ ka afọ straight m ka nwee naba lụọ ọrụ m. Ọ dị surprise one day kpọọ ya na phone si ya, nne adị m azọzi, I put call to my tenants wojere na madam ego na yard si ya nwaanyị na ma dị ejes court na ma hapụ Abuja na ma na village ka m just my call. All their surprise, it was like, you can you ever leave this struggle? All their surprise, but then I see videos whatever ego. I left my call. And my husband, I told them, na mmalụ ọlụ a utu obi niile mana mmalụ nke ụbịa maka na ọdụ na-eri adọrọ m ibu ọnụ na-eri adịgo committed. M gwara onwe m alụgodogo ọlụ a lụta ego ya so na mmebu ọnụ ọ ihe menụ. So etu a ka anyị kwụsịrị ya, ha wee sị m mụji alụgba ọlụ mụji alụ ụlọ ọlụ bido nya bụ ọlụ na ọ maka mbunye elu na ya ebu n'ime elu. I left Abuja, now my village. So mana ihe na-achị kọwara ihe nwetara ebe a na my story bụ ka m eji my story wee kọrọ maka nke ihe na-achị weta ebe a bụ na ọ bụrụ na ha crash or that marriage, I will still be in Abuja today. That one apart. Ọ bụrụ na the woman ebidoro demand ba outrageous 10 as in soba property, aka m anọkọ na Abuja. Mana ọ bịaziri soba 2 things at the same time. So therefore, I have no choice than to leave the work, leave Abuja to my village. So it will accord again. Yes, if what you cherish so much is your marriage, they can crash it. If what you cherish so much is money, egigwe, they can aka. That egigwe. If what is you cherish so much is your marriage, whether maybe one, maybe okay, I crash here. I am not surprised that a lot of women in that na social media enough. But whatever it be, I can tell you, women in that enough for the social media now all more. No one had 10, 8. Why that divorcee or single mother? Eze-ANA a ga-ewute ofu okorobịa ga-break your heart tụba gị ime gasi ike ihe a chọrọ ka obi gbawa gị ya ọ bụrụ na ị bụrụ single mother ofu ofeke ga-abịasị ala ekere nge ọdọ mmụ ya n'isi gị nụọ gị echi ọkwa bụrụ n'anya ọ bụrụ mmadụ ga-asị gị gbapụtara the marriage ya na-agwa gị for fact. Even guys, some either na business are crashed into to zero, or their marriage break it down. So they will take that thing that is so precious to you. So mgbe na-afụ ihe ndị na-etu a, mgbe na-afụ ka ọ na-abụ imechala mmadụ ihe ọma o were ihe ọjọọ kwụọ ụgwọ mana na ọ dị likely
because no smoke without fire. Ihe na-agwa gị ụmụ symptoms ga-agba ọ na-eme gị jee gbaa family ebi enwere something. Dọtara ya ka ofu nke ịbụa ọ bụrụ na ọ na-abụ gị mmadụ kpasuo gị iwe ma mmadụ mee gị ihe ọjọọ ikwubi okwu n'isi onye ahụ o mee jee gbaa family ebi. Ọzọ ọ bụrụ na ị na-agba onye na-agbọ ịlọ nlọ ahụ ịlọrụ emezuo ada o mezuo ụbọchị ahụ ọ ya eme abịakwa gwa gị na ihe anyị lọrọ na nlọ mgbede etu a na onye ga mezuo taa ya gbaa family. Ọ bụrụ na ị na-agba onye na-ahụ nnọkịta despite email mmadụ, despite being upright, onye mechara ihe ọma ihe ọjọọ ka ọ ga-ejikwa ụgwọ ma ọ anọkịta nnọọ ndị mmadụ akpọghị asị na nkịtị na abụọ for no just cause. Ọ bụrụ na o nwere ndị metara ihe asị yes, mana anọkịta nnọọ kpọghị asị jụọ ese. O gwara ike ịbụ na onye ya abụ onye na-abụ ọ bụrụ na oge dụrụ ụmụazị ibo mmadụ ahịa si ahịa ọma onye n'ahịa obere oge olecha ahịa ya jụọ ese. Ọ bụkwa dị ebe onye na-abụ ije gbaa mmadụ aka afịa onye ahụ na-enwe aṅụrị gị gbaa ya aka afịa na ịgba ya aka afịa na ya na-edeta ego ya jụọ ese. Ụmụ ihe ndị abụrụ gị nwa na-eme ihe ndị na-abụ ezumezu so gị na-eme ya. Example, mmadụ kpasuo gị iwe ma ọ mee gị ihe ọjọọ mee gị akaje iwe ebe ara o wute gị ezumezu ga-apụ ọgụ. Ezumezu nwere ike ije chọwa onye azụ nke ọzọ nwere ike onwe onye igbo ịgbara aka ahịa ma onye iboro ahịa o jee n'ahịa ahịa na-azụ ọ na-eleta nnukwute ego. Ọ bụrụ gị na-eme ya ọ ya ezumezu na-akpọta kọstọma ọ ihe so gị. Ọ bụrụ na ị na-afụ ụdị ihe ndị a ma ọ mgbe ụfọdụ ị na-alọta nlọ ebe ị na-afụta onwe gị mebi na mmiri ndị mmadụ subordinate gbaa gị okirikiri or servant gbaa gị okirikiri ị nọrọ asị eze ma onye a na-respect ma ọ bụ ị nọrọ ebe ọ na-abụ ịfụ onwe gị na nlọ ebe a na-enye gị ọjị ma ọ bụ na ịfụrụ onwe gị ebe ndị mmadụ na-asị pray for me, ị na-ekpere ndị mmadụ ekpere na-ekwubiri ndị mmadụ okwu ma ọ na-alụrụ ndị mmadụ ọrụ dị iche iche ya jụọ ese. Ihe niile ama agazi as bed of roses no matter your little or your effort ya jụọ ese. Ọ bụrụ na ị na-afụ ụmụ ihe ndị a m gosiri kịta ọ na-eme na ndụ gị jee jụọ ese. Ị ma na-enwe likelihood na akpọrọ gị ọrụ and nke bụ eziokwu na ọ bụrụ na akpọ gị ọrụ and ị mere ihe ndị a kpọrọ n'ọrụ ị ga na-enwe showdown. Ị ga na-enwe showdown. Ụmụ saịn ndị a ka ọ ga-abụ ị na-afụ agwara gị maka ọ bụrụ na iwe onye ahụ na-aya adị m ekwuzi okwu nke a dị ahụ na-aya gị jee ụlọ ọgwụ asị na onwere ihe afọ. Ihe ndị a niile ewe saịn ga-egosi gị na something is wrong because no smoke without fire. Ma ọ bụ ahịa mgbe ụfọdụ ị nwere ike no matter how good ị dị ị na-agba mbọ ka ị please ya partner ọ ga-eme appreciate whether bụ nwoke ma ọ bụ na ịbụ nwaanyị ya partner ọ ma enweghị appreciate despite how good ị dị. Enwere ike ọnọkịta ọ kpọghị asị ọ nwere onye nke na-asị m na ya mara ihe nwe mmekọtara n'ọnụkịta nnọọ ị ga-akpọ nwunye ya asị ọ na nwunye ya nwere ihe nwunye ya mere nwere ihe ya asị nọ ihe ka nwaanyị but na ya like ọzi ya ihe na-aka ọsọ nke ahụ izi anyị dada gị nwada na nke nwoke a na-ekwu ihe a nwere kọl ma ọ na nwunye ya nwere kọl
So so many of them, and I will not start listening to other things. Afa ya confirm bro. Omo na igbaga afa ma ọ bụ na ijogo na ministry. Agwaghị na iwu onye ozi ma ọ bụ na iwu onye ọrụ. Ma ọ bụ ije na afa agwaghị na iwu onye ozi ma ọ bụ na iwu onye ọrụ. Then ihe ị ga-eme bụ kaba arụ. Ọ bụrụ turule na ị nwere call. Uche nnachi bunye nkịta bụ na call a na-eri ego. Ibido ọrụ a na-eri ego like that ma ọ bụrụ na ị nwere something upset. Ọ bụrụ na ị nwere ezigbo agwụ mana ọ na-ahụ mgbara ndị mmadụ afọ. Ọ bụrụ na onye agwụ ya adịrọ too much insignificant to mention, forget about it. Ihe mere onwe niile ichukwa agwụ gị mere onwe business. Mana ọ bụrụ na ndị agwụ ha gbagotalụ na agwụ ha bụ agwụ ya ebute ego, agwụ ya edu ute, then I can encourage the person. Currently, when ndị nọ n'Ugochi tụọ na temple about mmadụ isii gbatara ọsọ agwụ ma nwoke ma nwaanyị. I help you to develop your spiritual strength. Help you to develop your spiritual strength. N'ọsọ agwụ ịgbata. Then ọgwa na ịgbata ọsọ agwụ ga-abụrụ ihe ga-adịrị the cheapest way than n'ijelu n'ịchọrọ ijelu ọrụ dị n'ụzọ gị. By the time you will call, if you don't know all of those from A to Z, believe in me, you must spend hundreds of thousands. You can spend the category for. By then we can give up. Man, the simple place way. Oh, when they don't go to na temple, they will not have that. They didn't spend much because by that, in on a temple. So now, all I need to do the hall. Some of the things, onye a ga-achọ ịlụ nwere ike ọ bụrụ almost free. Ụfọdụ nwere ike isi onye ngwa without those materials dị etu a ka alụ ọrụ ihe ndị dị etu a without charging. Mana ọ bụrụ na ị bịara asịa na outsider, ọ chaji ahụ n'ọrụ mmiri, chaji ahụ n'elu ihe gbasara agwụ, chaji ahụ na nka, chaji ahụ na nka, chaji ahụ na nka. Mana ọ bụrụ na ị bịalụ asịrị ịgbata ọsọ agwụ, gwa gị ihe eji agbata ọsọ agwụ na bie ịgba ọsọ agwụ, ịfụ na ihe niile agha nwere ike ịsịrị 30,000 nwere ike mezi orie 10,000 or less. Uche ka m bunyere gị nke anwa ga. So mana ịkụzi na ọta ihe na-achị gwa gị and iche na ihe mmadụ ya asị na ị na-ache ndị mmadụ ga-asị na nke a ma ọ bụ ndị mmadụ asị. Once you are successful and start creating results, a lot of people will like to identify with you. Even ndị ikwu na ndị ibe gị anwa chụrụ gị ajụ, they will accept you, they will back. I'm a living witness. When batara the mother I say agwa anya na jebo kara odana na ụka. But today, Ogbuefi EZE-ANA Ugochi to Ogbuefi na be mo dey do ana wo. People want to identify with somebody who go dey do that. Ya ga say. So ọ bụrụ na nwere ihe anyị ji nwe na nkuzi taa. Ma ọ bụ ajụjụ ma ọ bụ ihe nkuzigo n'ọdịnala gboo ma ọ bụ ihe na-agbagwoju anya n'ọdịnala. Ịchọọ ka ị nweta ụsa. Anyị na-agba afa mmiri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Send them message na WhatsApp 08057837672. Ma ihe afọ iri nweta na YouTube Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Na Facebook Ugochi tubelu oraifite. Anyị enyere gị aka. Chat na WhatsApp 08057837672. Ị na-echa vidiyo tụsara ya ndị ya dọnụ.